uche na akwụkwọ nsọ. Asa ga-atari nwunye chi. Keshi gwa ya na chọọchị. Anyị tarigide uche chi ewu. Mana yo, ọ maka ndị na-enwe ebe ha gacha kwesị gaje obo oweji. Gbanyụ n'ọka anyị lakpuru. Ejikwa m aha onye ọbụla lụrụ ma onye kere gị na ajọ gị imega emega kpa ihe speech ọkụ na kpam ihe m ga-ebi gị n'okwu azụ nga m bie gị maka chi dịsi ihe niile ga-anọgide n'ụlọ ọgwụ ọta agba Krismas. Erighị na-emedu mgbanye ọkụ ya kwa gbaganye ma ahụ gbanye ma ahụgụ onye nwune gị nwoke onye nwune gị nwoke ịtụ ndị ga-arụgbu ị ga-arụgbu ụwa niile na inwechi ike ịrụgbuli m ambassador chief Imo worldwide. You can never arụgbuo me. Ị gara ka gwụgwụrụ agwọ ncha akụ gwara rie nga ọ na-achọ isi ekele elebedi ọ na-ada aga ya n'anya ọ bụ onye otu nzuzo ogbu ọra abara secret society gbanye onye kawa aka keme gbanye ọma ya. What the hell is going on here? Just what the hell is all this? So I can grab a bit, just a little bit of sleep in this house. What the hell? I just came back from the States. I ain't got no rest from morning. I've been stressed. I'm fatigued. As you're looking at me right now, I'm fatigued. I got no little strength like this. I need my rest. Just switch the light off, man. This is shit. This is messed up. This is ew. I can't even stand this shit, man. Oh, what the hell is going on here, man? This is messed up. This yikes. This is ew, man. I can't even stand this shit. I can't stand this shit. Shit time how. Na bed onye ọzọ toru na bed mara hụra ịbịa ga agbasa kasa ọ gwụla English ka ijiri lo sheet ijiri ịba ga Latin nke dapụta nwoke sheet nkọta ọrịa anya isi abụlọdụ na-enwe obodo onye gịrị abụ ụmụazị ibegolo ote ha ga na họteelụ kwa ụgwọ wanye begwe nọ na-eriri iwe ụwa gị bịa ga na agbanwere gị nwaanyị shakashaka na ha isi oke eto ọgbọ gị isi oke eto ọnọ ị ga-esi agwọ ncha akụ onye ejisi ọ na ịnwụ na ya gị nnọhịọ mgwefe nkwa aka otu eze gị na-agachi agụ n'ọnụ mche gị anwụre nwoke rie ka shit gbara na mgbago. I can't even stand this. She just put the life on. I need to sleep, alright? I need to sleep. I need to sleep. What the hell is going on, man? I can't take this shit no more. I don't need this shouting, this altercation. I'm not built for this. I'm not wired this way. I'm wired to have my sleep as calm as possible. So fuck this shit, man. Just Lọ́jà mọ̀ nke metekere ebere si agache. Abesi gacho bo. I gacho bo ni ho wele. Ni ho ile magnet gi mo nga mo to kwanya. La kura maka ga mawa garuo ngwangwa. Onye kwugo kwe bu dobre mmadu. O we gache mo. Ura ga ndam n'anya. Ma o wele owu, ma birthday ya, ma nta, ma imo, ma gi. As far as is onye eso nwune nwoke na ọnwa nwune nwanyị. Emere the import. Bulade can get ship rose. Yashinya Hanado. As far as it's talking on no mulon, in which she make it take a home. Him move our house husband. Kagaga Gaja, Kagaga Atari, Kagaga Mentami Montreano, Ganga, and show to issue Bulade and Gabupa here. Come go. I see go bo, Gigashitanya in Kaba. You will give what Chief Johnson. More Bassi, the shipping magnet. What can I tell alone Tatalimo? Onye ọbụla si ya na Dallas na amado onye Chief Johnson nwu mana onye ahụ anọdụ Dallas. Ndị niile bi na Dallas ma ndị na-achọ ibulalo katapila, ndị na-achọ ibulalo moto, ndị na ihe ọbụla ị chọrọ ishipụ otu ụmụnne gị ndị ụfọdụ nọcha obodo Igbo adịghị ha chịrị ilo ede ha gba tiketi n'aka Chief Johnson Obasi nwoke ukwu ya shipụ ụmụnne gị shipụ ha gị ga na mmiri ka agụchara ha nye ihe ọ na-arụ. He is a specialist. Nwunye ya kwado nwanne ụnụ nwaanyị n'ahịa Lolo Meregedia Lolo Rufina Wabase mune mnongwa nwanyi ọma nwanyi obi ọma ya na di eshiri ote wuru otu ya na di enweda catastrophe motu di enwu de nwunye n'anya ote nwufe ya ofe nwunye were kwa n'ịhụnanya ọ wote di na nwunye kwesịrị isi ebi
ha gabede ebe ụlọ ha nwetara onwe ha magnet onto magnet ship ede ụmụ anọkwana ka ha ji ndị nwoke 3 na otu nwaanyị ha niile awụcha na graduate all of them is under graduation ha niile gba mgbem nwoke nọdala hey ndị council of chiefs ndị obowo ndị achara obowo niile ọsị kelecha mmụọ ị ga-ahụ ha echi eme ị gara obowo ị ga-ahụ ha niile taa ọ ga-akpọtụ akpọtụ n'obowo mana aga m anọ n'ụlọ jeme achara nga gaba ga-achata ihe ịgabata ikwe akpagharị ihe a ga-eke gị ikete eke m na nna ngafe n'ihe nke egbu nke ya na nke Mgbolisa ọwụ tinye a sfarasis nwere ego nwoke na ka nọ nga agaghị m ata ego ụkwụ maka onye arị nga ịhapụ ya shie agwụ shie eke abala ihe ọ nọ nga arịarị nwoke bịachi obodo ibolo ihe o bu nnọọ akpa ndị faya brigade buru ya sababa ya nga drọs ukwu ya na ya omee shit ọ bụrụ ihe o jiri lo nothing importance nọgọdụ lekwa anya m agwa gị ka imega emega gara obowo echi gwara m Chief Johnson nwa ọbasi si ya na Chief Imo worldwide Chief Imo a na-ana ahịa n'ụwa niile na mụ na ezinụlọ m gbekọtara ọnụ oke anyị niile tikọtara ọnụ si ya gịnị happy birthday anyị si ya happy birthday ogologo ndụ na ahụ isi ike nwoke werele traditional ruling n'oke mere marasị na Igbo nke ọbụla ahụrụ onye Igbo pụta ya dịka Igbo ya na nwunye na-ebi n'udo Igbo nwoke mere maka ndị obowo niile nọ na Dallas Oteke ya na-achịkọta ha is a ruler advisor ọ bụ traditional ruler bụ traditional prime minister bụ traditional council in chief nothing was he not ihe niile ọnwụ ya ọnwụ ihe o kwuru so ihe m ga-asị Chineke goziwe duwe ya ije gbalatara ya n'azị mana kwe hụrụ ọ bụrụ na ịgbanye ọkụ na rahụ ụra enweshi m ike rahụ kpụọ anyị nye ga-emechi ya meta biko a ga-agbanyekwa ọkụ a ga-agbanye omema polu ọ ga-eme gị ma chere olusa polu ọ ga-adọ gị akwụkwọ ma gị lakpuru nga ma ngụrụ gbanye n'ọkụ m lakpuru m Sure.